Abia Ogwa turo so Wogi bia na mu Yegu aka ije yan wo ko bi ocha Yegu aka ije yan wa ni obi ocha Na abi no de no pos I see what kind of one na si baba li egu a Maka na egu a egu do Yegu agwegu agamniru Yegu aka iji meka mmigbo mata Osisi adụla anya ọda O mesiri kwuru osi na-eje ndo Na n'Igbo niile Ejeni Ide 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 sa Ide sa Ide sa
Emmanuel Ofilie Wati malaza na nwannu ewe Emmanuel Ofilie Oka nwana Nsụka Emmanuel mmadụ ka dị ije obodo Okawani robo kingdom Wati malaza na Ijalamu Emmanuel Ofilie Okawana Nsụka What is that to lie on the da? Mama Silibura Gender, baby. What a tina maloku? This is the kingdom. Okawani robo. What malaku now? Galilee Chicago. Okama, what you malazana? Emmanuel Ofilie. Ogalawo lobo de uwego Ijalamu Oya zuru kole mele mele Ajagwa baba ne kulolu ngwe Ijalamu Ofilie Osemukana ezi papia Yabu Onoma Nicodemus Ofilie Akadika one of the kingdom Ezinna Nicodemus Ofilie Wati malaza na Akadika one of the kingdom Emmanuel Unabawe Newe Emmanuel Unabala Waneluwa Asena papia no jomama No bulu papia Na wezina oro bulu na le mono Mana ida kwase Emmanuel Ofilie Emmanuel Ngichi do bi bianu lonu Waya kwaya mulie Giliga go maduka di jopodo Emmanuel Ofilie Mukana zi mamia Yabu Regina Ofilie Regina Magale Yokigalwa Regina Ofilie Black Beauty Asia Wire Regina Maduka di jopodo Regina Ofilie wezechi ayekenei Yabu Ezinna Emmanuel Ofilie Mana simukane obio Abamuro mu yelile ka mu anu wa Bobu kwasi dinu Regina Ofilie Aja wa na joni Giliga go maduka di jogodo Yabu ezoli akwe Emmanuel Ofilie Yabu dostina
Osadia makubanu Ugabam wire. Achalugo wire. Justina Obili. Akana chom wire man. Oye malalu Obili ego. Osadia maku. Manalu odogu. Okamau. Elilia Chicago. Odogu ego. Osisiatu lanyo deda. Okamau. Omesibulati na chango odogu. Ikolobia. Wakawalo gwaje liegeli. Emmanuel. Wakawali robo kingdom. Okamau. Wachimaleze ni Ikolobia. Odogu ego. Menegela tawono wa. Emmanuel odogu. Emmanuel ya bulu chikibia. Giligai. What is that to lie on it? What must you put in a gender? What can one room kingdom? Oh, no good answer. And you put a Jawagogi. Makaran super Jawagogi, Makarina Moko. What the Malagorilla now? The Valley Mota Kalingo, Emmanuel. Ijalamu. What is that to lie on it? What is that to lie on the moon? Emmanuel Obili. Okay, what else? Okay. Ngese mukana Yabo kaluse Yabo alusi obo Odi egbo wuya Obo gbonagwe Alusi obo Omandilo yale Alusi manara tolo Emana alusi mukana yi Ejeni Emmanuel Simukana, yes, Muakia. Makana two goes Yerego, was Goyana. Wasamukana Kana Yamakana delete you. That way somewhere. Was a pretty girl. Normalizer, Emmanuel Normalizer was there. I cannot delete you. Yamu nobale malelu opiniego. Ozo puliniego. Nobale malelu. Odoguni robo kingdom. Anyeke nunu. Kaija kane. Chima yo fili. Ijalamu Chima yo file Nyamu adai mane Omo binne Adane lukwano Ayekene Ezi adamekele yewe Ade mane Oya zuru kole menu Chima ya Emmanuel file Elie dikego na suka Waka wanyi robo kingdom Agwa madu kedi jobodo Emmanuel odogwo Giliga go madu kedi biobio Manelu madu kedi biobio Mukana Chimayo Filia Emmanuel Ofili Osimukana
Kamusi Yochukwu Obili Wanya Mana Ribia Emmanuel Obili Emmanuel Obili Ngese Mokana Kasi Yochukwu Obili Yabu Wanya Mana Ribia Kamusi Yochukwu Esi Wamana Lubio Emana Lumadu Kadi Jobodo Elie Dikego Wesi Atula Anyo Deda Oma Silimula Sina Chando Dogwego Okawara Nsuka Odoguni Lego Kingdom Kiss Ani Bonine Wamala Kuni Kolebe Osemukene Oliver Ofili Oliver Maduka di Jobodo Onoma Mili Cathedral Oliver Maduka di Jeze Wafili Yabu Mili Cathedral Belgium Moko Achimbaleze Nikolami Oliver Wabu Model Ofili Nasi Mukanu Nodogu Ego Balalu Makalu Nubianu Odenwa What is that to lie on? Chicago.
Emmanuel Ofile Eliye Chicago Ọkọmọ Ọtachi na Gbalagu Osisi atụla lọda O mesịrị bụrụ si na nche n'odogwu Na mwewe ijele mmụọ Emmanuel Ofile Ọkọmọ Lirobo Kingdom Odogwu Nsụka Dajeni Aijekene Ozota Grace Emmanuel Usimukene Ozota Grace Magarabu mmadụ keje eje obodo Nwanne Emmanuel Odogwu Ozota Grace Odogwu onye nna mekele ihe onye ọcha ka onye oji mma anyị ekele dejenu ọ bụ Emmanuel Ofili ọka mmanwụ kasị mụ keru n'odogwu ego ọ gaala Aijekene Mazi Louis ya bụ ogwu ọmasị Mazi Louis Odogwu ya bụ ogwu ọmasị Odogwu ego ọkawana Ebonyi steeti ijele mmọnwụ Mazi Louis Odogwu na Ebonyi steeti ọkawana Egwuado n'ime South America enwere achụla gị ọgwụ ego bekele onye ọmana Egwuado n'ogwu na South na South America enwere achụla gị Mazi Louis Odogwu ego Colombia mmadụ ka ije obodo igwe goro South nwoke nwe Ebonyi steeti Mazi Louis bịa Mazi Louis bịa nwoke nwe Egwuado ọgala nweliba nwoke nwe Ebonyi steeti Odogwu na South America anyị ekene onye ọma na Egwuado Mazi Louis egwu ego igwe ego ọka nwane na Abia South anyị ekene Odogwu na Ebonyi steeti onye adịla gị mma thank you Emmanuel Usimukene yesi ndabulu nwunye ya bụ Elizabeth amụ Elizabeth mmadụ kere ichi eze Elizabeth amụ ya bụ ezi oge ya Emmanuel Usimukene unu wewe ugebe mụ nwanyị bịanuo Elizabeth mbekele unu anyị ekele unu Dejeni Aijekene Innocent amụ Emmanuel Usimukene Innocent amụ
eze n'ikolobia Innocent nwadị n'obi wa Irobo Kingdom Innocent mmadụ ka dị ije obodo onye gba nwadị n'obi oji moto pasị mọkọ anaghọzi moraji onye ọma ijele mmanwụ ọ bụ onye ome manelu gasị mụ kelu n'odogwu ego ịmanelu si mụ kene ya bụ onye ome oliva oliva jumu eliasoko mekele oji electricity moko okan wara Abuja kiliga go madu ka di jogodo omo yo me model elile je kaga wata china balo Irobo Kingdom what is that to lie not there Omasiri bulo jedo mon Emmanuel Wofile Dogwo ego madu ka di jogodo Ayo kaino What is that to lie not do Basili bulo sisine jendo kalia Yobo ibe ndebia Basili bulo sisine jendo kalia Washi baleza no Basili bulo sisine jendo kalia What is that to lie not do Basili bulo sisine jendo kalia What achina malo Basili bulo sisine jendo kalia What is that to lie not Basili bulo sisine jendo kalia Elile ajikaga Basili bulo sisine jendo kalia Gwagwu madu ka di cheze Bongo yo gwagwu Wabule bodogwo Ijala mwewe Ijele kulonu ela sabia Jago mama ne kulona Anthony Obata Anthony Obata dogu agune chibe ekene wake wani Irobo Kingdom Anthony Obata dogu ego no kiliga ego maduka di jogodo obu Emmanuel kasi mukelu no dogu ego ogala Emmanuel eje kego oka wani Irobo Kingdom aso moko peace asuka omalo yana tulu kama logo melewu kiliga go maduka di cheza wala lusimuka rumo dogu osimuka na watana yenze dogo
Pombo de Moko. Waka wana Karagana. Ikiliga go maduka di jobodo. Ijele kulolu. Emmanuel Simukana. Ondilowa Brothers Club. Imaro Kingdom. Oya dulu me. Odia kana mogo mwewe. Ijala mwu. Emmanuel Ofili. Giliga go maduka di jobodo. Ijele kan kulolu. Kana also Nameli that was a working Ijalamu also Nameli Akata Kasa Wakawana Jaliswa also Wabi Degube also Nameli Akata Kasa Ijele Mahu Abalature Babala Ona Gwawale Ozoname Akata Kasa Odabuna Gwandale Namwa Akata Kasa Okamu Wakawala Sumbologu Ina Gwandala Ina Gwawale Okamara Kaliswani Ijalamu Odobura Chala Ozondamele Odmodu Why Itukwe Alazo Yese Maduka di Jobodo Eva Itu Alazo Ayekene Oya Mubiege Waka Wanda Banapa Waka Ijalamu Amato Zwara Oka Mau Kisinoke Odabuna Banapa Wakawana Boda Ibanuego Opato Zwara Oliego Dukego Wakawana Banapa Anyakane Najin What is your to like no Basili Bulasino Kalia Yama Basili Bulasino Kalia What is Basili Bulasino Kalia What is your to like no Basili Bulasino Kalia What is your Basili Bulasino Kalia What is your to like no Basili Bulasino Kalia Elia Dikaga Basili Bulasino Kalia Mukana Oya Machinarabe Chidarabanza Ugwabi Chidaraban Wabio Ugwabi Watabadaku Wakawali Robo Kingdom Ugwabi Maduka Jijobodo Ugwabi Watabadaku Onyoma Irobo Kingdom Onyoma Chiderawa Anyekene Omu Imanelu
Nasi mukanu no do ego ogala. Kaija kene. Oyo ma Gabriel. Gabriel alumana. Onye tejo obodo ya kene. Oyo ma Gabriel. Alumana mekene. Ya ka na Dubai. Anye kene. Obi Emmanuel. Nasi mukanu no do ego ogala. Ka na Dubai. Anye kene. Legend. Oyo me Emmanuel odogwu. Osimukana. Sacramento. Oyo ma Sacramento. Anye kene. Oji mo fina mogo. Sacramento. Wachi balasa na mwanu. Oji mo fina mogo. Anye kene. Obi Emmanuel. Nasi mkenunu. Oya wale mmadu. Sacramento. Wachi balasa ni Colombia. Wana loda gwege. Wati si atulayo dida. O masili mula sire chendo da gwebia. Ijala mou. Emmanuel simukana. Oyo machede. Odoguna na nwe. Chidi odogwe. Oka mou. Dabo odoguna na nwe. Oyo machede. Madu keji jogudonu. Odoguna na nwe. Kiliga go. Madu kare tilegu. Ijala mou. Tiagwa mama na gloria. Oma chede. Odogura na wa. Obu Emmanuel. Nasi mukanu no odogwu. Emmanuel oka wani no kingdom. Odogura suka. Anye kene. Emmanuel kese mukana. Na boyo mukolo. Ukolo na suke. Ukoleze mwamo. Ijele mwamo. Abiwa na loke na lu. Ukolo. Yeku na suke. Ijele mwamo. Emmanuel simuke ne. Oya delege mwa. Makana anu jeza lenu. Wanya malosi ne ninu. Ukolo na suka. Oya delege me. Asiki jisika nolu. Nabi wenda wai. Ukolo jisika nolu. Oji wayo ene melnerwe. Makana Emmanuel sigenge jisika nolo. Oya delege mwa. Nasi mukana. Kiliga go. Madu kaji jogodo. Udumo. Osisi atulayo nida. Omasi mula sida chendo mwebwe. Kaino. Kaija kene.
onye bọọlụ maka na-eyi ikwu ego na twicha ijele mmanwụ odogwu na ya asaa aka na-eyi azụ odogwu ego onye bọọlụ nwachibala eze na nwa odogwu na Kanu nwachibala eze na nwa n'ugbo ego onye bọọlụ akina na azara twicha ọkawa na Kanu anyị ekeneghị gịrịga ego mmadụ ka eji je obodo akọna ya iji bịa egwu abụ Emmanuel Ofili ọkawa na Nsụka elili ejike ego nwata chi na agbalokwu kisi robo kindo ya bụ onye njibia wasisi atụla anya ụda ọkawa ịmala elu wachimala eze ka nna elili onye ike ego ọkawa ni robo makara ifebibio ọkawa ya suka wasisi atụla anya ụda fotokwu Emmanuel mmadụ nke dị ito Emmanuel ọkawa na Nsụka ọkawa ni robo kingdom elili ejike ego osisi atụla anya ụda fotokwu osisi atụla anya ụda fotokwu ihe ego kanala ọmụ